you want to and they do right to my jump. But you want to know about your cabo. If we even get cabo, a cabo level. I didn't give my. You want to want to let me go. I could not try it in Africa. Mama Miller. No, I didn't give my. What's on the Papa Body? Man, the Wabulos in soon Yaba. Wabulos, your mama. I really want to. One of okay, Christmas, yeah. Okay, you go on, dear. Oh, yes. I'm watching one in the map when I'm more dear. If you can use it, maybe. What I give a lot of what I get to move. What I do, my lord, Ogoli my lord, Lydia. Why you man? I don't know how to do Ozo me bia mele mugi se me lo wa. Ano no so me potete ni jiegu. Ego nya wo ge buna. Eh. No ababa ndi buru di chende na foto. Se ma bia ba. Akweme. Ozo me. Didi bona ba. Igbo Okwesilieze na pa Okwesilieze Igbo na pa yo no eneli mo wa ba o je ape mo ko o je apa mele mo go to adi ko lo de kedi ma de so yi ke presimiti nani na ba yo pe ko mo dule Imano ne mfundo okranya na mama rote yebo mwezu okranya dro mo fele okona okranya bro kwa moje cho Igbo na Igbo abru na bo madu na no ba onye yenye Oba yi no si na chukwu bia mwezu Agala chinere di mo ba Osi emeti siabu na merozo kola mwania Achi Pedro neme na isi hindi mo nyama Isi yi wa mama mo mwaka Alusi di dola mele moji nyama Ogandi oga Achi Pedro dogu Na mabari neme mele Oh baba kudike Moga dini When I need a no tata, I did go to Jenny Bo. When I need a no tata, I did go to Jenny Bo. She natural man did go to Jenny Bo. She natural Jennifer. I did go to Jenny Bo. Also, power. Also, my mom. Even in a phone, never if you can chop with a phone and dog, and I did even better fertilizer. Man, I phone nobody, not unchallened. Ozo me dia me le mo ko odogun dia me le mo
ịma na afa gị na-akụ mgbịrịmgba ozu ome ozu ome bụ enigbo nwa ọgaranya bụ aka mma n'ọnwa ime aka ego na ikolobịa imeghị njọ eri nne garo mmanwụ garo nọ ga-adịrị gị mma Black is beautiful onye ọma ile ale baba ile ale baba ile ale baba onye ọma ile ale baba ale baba ile ale baba sale baba ile ale baba ale baba ile ale baba Chineke ji akaụntụ ya onye akwụnyela n'ụgwọ ya mere ọ na-ada n'ụwa chacha akaụntụ ya dị na be Chukwu nna ndị Chineke ji akaụntụ Ale Baba so n'ime Ale Baba so n'ime Ale Baba so n'ime n'ụwa ozugbo Ali Baba fụrụ na nwa bọnụ agwara m ndị egwu m n'ụba gbago mfụrụ Ali Baba tibe ụba gbago aka fụrụ Ali Baba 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 ụba gbago Ali Baba na-agba Jizọs ofu ugboro Jizọs aza anyị ugboro iri onye ofu ugboro ọ na-aza m ugboro iri mana Ali Baba gịnị bụ nsogbu tata Ali Baba eze ọhịa m onye bụ na chebe ntị enwere ofu onye ụkọchukwu ọ na-eje ebela agwụ ya enwere onye nwetara visa o ji eje obodo oyibo o jekwuru onye ụkọchukwu wee gba ọnya fada elu mebele achọrọ m ije obodo oyibo mgbe ọ na-abụ nri obodo oyibo tupu 2 years aka mbute ike achọrọ m ibute isi onye ọcha achọrọ m ibute abụ onye ọcha onye ụkọchukwu wegbu ya nwa m osebụrụ ana ka mmeli na-ebele osebụrụ ana onye ụkọchukwu echebe gị ikirikiri chegide were mmanụ nsọ wee wuo onye n'isi ya were mmiri nsọ wee wuo onye n'isi kpọmkpọmkpọm si na ya kụnye eji ebe obodo oyibo ozugbo lụrụ obodo oyibo after 3 months odogwu ebuta bụ onye ọcha were fonu bụ onye fada abụ onye ọcha adago ana m amata mgbe butere ụgbọala anya onye fada tọ n'ilo obi onye fada tọ n'ilo elu Disemba odogwu anatara January aga New Year odogwu anatara January aga odogwu anatara Orisia na March odogwu amachi ya na
wechebezie na chọọchị olulu na chọọchị onye ọfụla bụrụ megade ọjọnya sekuriti man kedu maka fada ọsị na fada chere akwamozu ya were 40,000 nye megade si ya welu golu richaji kaadị bụrụzie katọn webunye kwuo megade efuru katọn na dọwara inyonyo ụkọchukwu ọtụgharịa wee nawa onye ụkọchukwu ka ọ na-anata onye ụkọchukwu akpata megade wee kọwara ya akụkọ enwere onye bụ nnukwu chifu wee bịa na chọọchị o nyere 40,000 si m jigoro richaji kaadị bunyezie m katọn si ka ndọsalị gị yana bụ onye ahụ ikpere ekpere ojiji obodo oyibo ọ sị na-ebute katọn gị ya pụọ megade eburu katọn bunye onye ụkọchukwu ụmụnne m katọn agbanyefere n'aka o buru katọn tụwanye n'ọbịa gwazie megade si ya weta 40,000 naira megade emezie 40,000 n'onye ụkọchukwu ọkpọ nwaanyị ụzọ na-abụ were 20,000 chi na-agba were 20,000 onye si onye ụkọchukwu ụbụlọra odogwu na-abịa onye eze ede mebie nwa bụrụ ozu ndekọta gị na mabara ibe mmemmelu gị na n'ụwa ezigbo onye ozu ọma ụnụ si n'obele nwa wee bido anyị sisi n'ọganiru n'ụmụ oge Krismas maka onye ụkọchukwu 6 o'clock akụzie megade agbasa ụlọ gazie na chebe batụrụ katọn n'ọbịa banye n'ime ọfịa bunye katọn were nawa olere ụzabere chawa katọn ego dọla awụsịa asịbọ na-ege nkirisi onye chọrọ ige n'igwe ịbụrụ megade ahụ ị ga-eburu katọn ịga ahụ weghachiri n'ụkọchukwu igerigeri asịbọ na ga ị ga-eburu dọla weghachiri n'ụkọchukwu ahụ alibaba nwanne m ọ ga-adịrị gị mma kedu maka ezi nwanne m ezi nne ya mụrụ ya n'afọ ezi mama ya ka m na-akpọ ike eze nwaanyị n'ụlọ onye dị ime eze nwaanyị kasị mma n'ụlọ abụkapụ ya igbo onye mụ na-ekwu nne mụrụ ya bụ onye ikpe ọkaikpe onye ọma n'ọlụ mmanụ bụ onye ọma n'ọlụ mụrụ nwanne m alibaba fụnanya ya emele alibaba nwanne nke m kedu maka ezi mama afọ m ụlọ ọgaranya gadanga onye ọma n'ọlụ Odama, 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 ọ bụ nnukwu onye aka ikpe ọ sị na achọkwa n'okwu Okwesilieze achọkwa n'okwu
ekwene kidnapping ekwene mmadụ cha mana onye chọkwa okwu onye ahụ ga-afụ isi ya egwu kedụ ebe onye ọma nọ ọlụ ijele nwaanyị dị mma ana m akpọ onye aka nna Okwesilieze onye ọma nọ ala baba nwanne nke ma nwa mụrụ n'obi ọgaranya nwanne ya bụ eze ọkpụlụkpụ eze sisi nọ ga-adịrị mma kedu maka Ugochukwu nwanne kedu maka enyi nwa mama isa ihe ka nna kpọ nwoke na-etori ibe n'ụlọ agụ ụlọ mba ka mụ jere denele bụ nwanne gị nwaanyị abịaka na-emeri na asị m na ọba ịma na mama mụrụ alị baba ọ bụ nye dọrọ abịaka ovunne ovunna ya ka mụ na-agụ ihe kedu maka ọdụ enyi onye mezi enyi nwanne ba kedu maka nwanne gị agakwu onye ghara ibi ya kedu maka odera chidera n'oderago babụlụ ịgbapụ njem agalụ m anụ Igbo anyị bịara isu anyị bịara isu Igbo nwanne m Igbo ọgaranya Chinyere Udo ara na-azụ nwa Igbo kedu maka iyi nwa ya gwara ebe nwa nọ be the son I'm not the son of us ekuzi no kusaizo no kwego kanugo ibiko la pasere onye jego kuko jena suoche okwana bonye diego jena suoche biko jena suoche obodo kweluko ekwe ma asa izu onye obodo kweluko n'okwu ego ka na-ekwu ekuzi n'okwu saizu n'okwu ego ka na-ekwu biko na pasịrị onye jego okwukwe n'okwu ịma na ọgaranya n'ọnwa anyọ dịka ogbenye n'ụlọ osisi dịka ịma n'ọnwa anyọ dịka ogbenye n'ụlọ osisi ala baba nwanne m na-abịa obele nwa na ịgadị ọ bụrụ echi ka anyị na-ekwu ọ bụrụ echi ka anyị na-ekwu okwu ego ka na-ekwu okwu ego ka na-ekwu okwu ego ka na-ekwu okwu ego ka na-ekwu nwayọ na ma chọrọ oge anya ga-adị aghara ozuo mmebi ya achọrọ m oge anya ga-adị gị ya aghara ozuo onye ka a na-eme ozuo mmebi ya kene na ma chọrọ oge anya ga-adị gị ya aghara bịa mgbagete ka anyị si foto ozuome na ma chọrọ ọka anya ga-adị gị ya ga-aga bịa kene
bịa ka anyị see foto. Ịma na echi gara aga afụrụ m ofu omenala oge nwa ofụrụ